Igbo when Yeah. Ihe atana azụ awọ ụbọchị eke bịa tọọ dị ụbọchị orie bịa tọọ dị ụbọchị afọ bịa tọọ dị ụbọchị nkwọ bịa tọọ dị onye ọbụla ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa onye ọbụla terela aka ọ malitere onyewere anyị na peji a na chanel a ga-amata na abụ m otu onye ọ na-amasị nke ukwuu ịpụta kwamgbe ị na-echetara unu uru ọ bara onye ọbụla bụ nne onye ọbụla bụ nna onye Igbo ị na-akụziri ụmụaka ya otu esi asụ Igbo maka gịnị? Maka na ọ bụ ihe bara ezigbo uru, ihe bara uru nke ukwuu. Nwata ị na-ahụ n'iru ihe onyonyo a bụ nwata kọwara onwe ya dịka Chinemerem Ndukwe onye obodo Idatọ dịka ime okpuru ọchịchị Idatọ South ka ha si, mana ya na ezinụlọ ya nne ya na nna ya bi na mba Amerịka. Ha bi na obodo Michigan nke dị na United States of America. Ma ya bụ ihe onyonyo ị na-ahụkwanụ ya bụ nwata na ya bụ n'otu mmemme nke ụmụ Igbo bi na mba Amerịka mere ka ya bụ ihe onyonyo si wee pụta. Na ya bụ mmemme ị ga-ahụ ka ya bụ nwata si wee were mic ma were asụsụ Igbo wee gọọ ọjị n'iru ọha na eze n'ebe ahụ, onye ọbụla na-akụrụ ya aka. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwata, hụkwanụ ka o si wee gọọ ya bụ ọjị na mmemme ahụ nke ha mere na mba Amerịka. Ka m bịakwanụ. Igbo when Yeah. Igbo when Yeah. Igbo when Yeah. aha m bụ Chinemerem Ndukwe, abụ m onye nrebe ụmụobom Idatọ South Local Government Area, Imo State, ebi na Michigan. Ụmụnna anyị ga-agọzi ya ọjị dịka ndị n'ala Igbo si ede. Onye isi na-achị ụmụ ọhụrụ na Amerịka, Chief Dr. Ụzọ Nnewu Omekanaya ọjị ya na Ebe ka nne ya ị na-afụ ife m na-afụ o bụ ma mkpara ebitama mpi nwa bịa nọrọ nga onye isi anyị na-abịa nọrọ nga ka anyị na-ahụ gị anya gị gafee ebe a ya ga-ahụ gị ọzọ nọrọ. Ọ sị gị bịa were ọjị nwa m daalụ, ana m ekele gị, ngwa gama n'ihu. Chief Omekanaya, eji m aha gị na ndị ọrụ gị n'ọha na eze na nga na-asị ka anyị mee omenala ọjị. Afọ ụzọ akọ ọnụ. Igbo si onye wetara ọjị wetara ndụ, mmiri ndụ azụ, ihe atana azụ awọ. Ụbọchị eke bịa tọọ dị, ụbọchị orie bịa tọọ dị, ụbọchị afọ bịa tọọ dị, ụbọchị nkwọ bịa tọọ dị. Onye bụ otu udo, onye ịhụnanya, onye dị n'otu n'ọganihu. Anyị ga-ata ya tata ndụ, tata ọmụmụ, tata ụba, ogologo ndụ na ahụ isi
Oga de anyị ime mma o. Otu aka ọ ga-adị n'aha nke Nna na nke Ọkpara na Mmụọ Nsọ ise. You know, the fruit does not fall too far from the tree. Only our brother, Good job. Doctor, Good job. You did good. Okay. You did really of good. blessed memory. Keep it up. Keep it up. All right. Our chukwu of blessed what? Memory. Ndị be anyị si na ụdara ha ga-ebetara aka karịa ebe ukwu ya nọ. Ebego? Yes. Oh, otu a ka ọ dị. Wonderful. Oh, otu a ka ọ Nobody dị. too much. Nobody. Thank you. Nobody. E nwere ndị na-achọ onye nkụzi ndị Igbo emere m identify one n'abalị a. Onye a ga na-akụziri ndị be anyị gịnị Igbo. ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ana m asị ndị nne na nna ndị mụrụ ma zụọ nwata a, ana m asị unu daalụ n'ọlụ. Aka m dịkwanụ n'elu, unu rụrụ nnukwu ọrụ ebe a. Wee na-ekpesi ka Chineke nna gọziere m unu ebe ọ pụrụ iche n'ihi ọmarịcha ọrụ nke unu rụrụ n'isi ya bụ nwata. Leenụ ka nwata nwa Igbo, n'agbanyeghị na ọ bụghị n'ala Igbo ka a na-azụ ya, n'ala bekee na mba Amerịka ka a na-azụ ya bụ nwata, mana lekwa ka o si ata asụsụ Igbo ata. Lekwa ka o si eri asụsụ Igbo ka nri ma were ya na-aga ọfọ. Mgbe m na-ekiri ya bụ ihe onyonyo, ọ tọrọ m ụtọ n'obi nke ukwuu, wee sị na aga m ewepụta ya bụ ihe onyonyo ma werekwa otu ohere a wee na-ekelekwa ụmụafọ Igbo niile bi na mba ụwa dị iche iche, jikwa otu aka a ndị nke a ji wee na-azụ ụmụ ha, bụ ụmụafọ Igbo niile bi na mba ụwa dị iche iche na-amụ ụmụ na mpaghara ụwa dị iche iche, jikwanụ asụsụ Igbo wee na-azụ ụmụ ha. O nwere otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka eleba anya na nkenke oge. Nwata nwoke ị ga-ahụ ebe a bụ nwata nwoke ama dịka Anthony. Nna ya bụ nwa afọ Igbo onye hụrụ ala nna ya n'anya nke ukwuu. Aha ya bụ nwanne anyị nwoke bụ nna ya ka ma amatabeghị, mana n'iru akwụkwọ ebe nna hụ ihe onyonyo ha, ihe edere ya bụ Tocklins family. Dịka m si wee hụ ya bụ nna ya, asụsụ ya ọ na-adị m ka onye obodo Umunze nke dị na steeti Anambra, mana onye ma ya ọfụma inwe ike dere m, ọ bụrụ na ọ bụghị Umunze ka o si, inwe ike dere m na ngalaba okwu ka anyị mara ebe o si. Ya bụ nwata ị ga-ahụ nne ya bụ onye China, nna ya bụkwanụ onye Igbo, mana ịhụ ebe ya bụ nwata na ụmụnne ya na-asụ asụsụ Igbo ọ ga-adị gị ka ọ gị kpọrọ ha mụwa. Ogologo kwa dị mmanụ kwa mgbede, ya mere ka anyị nyekwa anya n'ihe onyonyo ndị nke ahụ ka m pụtakwanụ. Anthony, achọrọ m ịjụ unu maka ọjị. Achọrọ m ka unu kọwara m ihe ejigasị ọjị eme and usoro esi eji ọjị eme ihe n'ala Igbo. Mmiri m chọrọ ịjụ unu gịnị bụ ọjị Igbo? Anthony, go on first. Ọjị bụ mkpụrụ osisi ọjị na-amị n'ala Igbo. Mkpụrụ osisi ọjị na-amị n'ala Igbo. Ka ihe eji ya eme? Eji ọjị ekpe ekpere, eji ọjị anabata onye ọbịa. Ka uru ọjị bara n'ala Igbo? Ele-eji ọrị alụ nwaanyị. Ele-eji ọjị achụ ụra, ọchụ ụra lata ite ọjị ụra fọọla anya. Eji ọjị anabata onye ọbịa. Ejikwa ọjị eme onwere ụfọdụ ihe ejigasị eme. Okay. Ka a sị gị kwuo naanị ka ihe ndị ọ dị gị ka ọwụ nsọ ọjị. Nsọ ọjị. Nsọ ọjị, nwaanyị anaghị anwa ọjị n'ala Igbo. Okay. Maka na ihe mere nwaanyị anaghị anwa ọjị n'ala Igbo, n'akụkọ nke mmụta ha si na mgbe ochie ha ekechara ọrụ ebe. So ihe mere nwaanyị ji atafu ọjị, mana nwaanyị anaghị anwa ọjị. Ọ ụmụ nwoke ahụ ndị na-anwa ọjị, and nwaanyị ala nkwari ọjị. So nwaanyị anaghị arị ọjị enu and nwaanyị anaghị awa ọjị. Ọ dị ka ụzọ ọjị one ka e nwere n'ala Naịjirịa? Ọ dị ka ọjị e nwere. Ụzọ ọjị one ka e nwere n'ala Naịjirịa? Ụzọ ọjị.
ha ruru enwere ọjị Hausa na ọjị Igbo ụzọ ọjị one ka e nwere n'ala Igbo ụzọ ọjị abụọ de nke ndị ụzọ ọjị abụọ ahụ ụzọ ọjị Igbo na ọjị Hausa ọjị Igbo na ọjị Hausa ka ihe dị iche na ọjị Igbo na ọjị Hausa ọjị Igbo ihe dị iche n'ọjị Igbo na ọjị Hausa ndị Igbo na-akwanyere ọjị ha na-akwanyere ya ugwu ha na-eji ya ekpe ekpere ha na-asọ ya nsọ ha eji ya ekpe ekpere ha eji ya emekasị ihe niile mana ndị Hausa na-eweta ọjị ha ata ya otu ọla achọrọ ata ya ha na-akwanyere ọjị nke bụrụ aja atachapụ kọwara baba ezita ndị Hausa ndị Igbo na-eme gịnị na-akwanyere ọjị ugwu ga ha si akwanyere ya ugwu ha na-eji ya ekpe ekpere ha na-eji ya eme ihe bara uru ha eji alụ nwaanyị ha eji anabata onye ọbịa ha ejikwa ya achụ ụra mana ndị Hausa na-eme agụgụ ha o nwere ike ata ọjị oke ha na-ata ya dị oge nkọwa gị ụda na ndị Hausa na-ata ọjị ha without respect ha na-ata ya gwogwo ọ ga-awụ ya mere ha ji akpọ ya gworo so na gị nwa akwụkwọ na Anthony batara n'ala Igbo hụ maka ọjị ka ihe nwere egwu ụmụnwa maka ọjị Igbo ị nwere igwu ụmụnwa maka ọjị Igbo ọjị dị mma ọjị dị mma ya mere m ji kwosha ọjị dị mma iji ejife ọjị kpee ekpere o nwere ike ihe ọjọọ chọrọ ime la famili ijiri ọjị kpee ekpere o nwere ike Chukwu aza ya ekpere eji ejifukwu ọjị ji achụ ụra o nwere ike ịchọrọ ịrahụ ụra go chọrọ ime ihe dị mkpa ya chụ ụra la atọ ogo ụtọ ọjị ụra akwụsịkwa ito o nwere ike mmadụ batakwuo mbe o nwere ike onye ahụ bata inye onye ahụ ọjị jiri anabata ya onye ahụ ji adụ ọjị enwe obi aṅụrị kezi ka nwa Anthony bịara bịa ka batara obodo a ji maracha ihe niile na kezi ka iji maracha ihe ọjị na-eme na ihe ọjị anaghị eme maka atatụgwela m ọjị oge ịtatụla ọjị onye nyeziri o taa bịa eso mọmị m anyị bịara warehouse ọ dị ọsọrọ ịbịa mara otu ndị nwoke asịsị a na-arụcha ọrụ o were some routine check ọ chọkwuru ime and ọnwụkwa sọ ime enjoy ka m na-eme ma ile-eme enjoy ọnwụkwa sọ enjoy esokwu m ya aka ahụ arụkwu ọrụ so after ọ loducha container o were ka ọ gaji ọchịchị ka ọ gaa factory mụ ya so ka anyị ji aga ma ọrụ obuja kọntena ịkwuo ya ọ na-arụkwu ọrụ ihe nwekwuru ikwu before ịkpata ego ma eme enjoy iji atarịrị ahụhụ ịta ha ahụhụ jee emekwa enjoy yes. I'm writing down this code. After having to take the photo, okay? I'm writing down here. Yes, ma. On the code. Okay. And this one also. But I'm also writing down the code number. Okay. Only left for you to take your photo. Okay. Mommy, I want to ask you something. Yes. How much do you pay your staff, normal workers for this job? How much? 200, I think. 200? Yeah. Okay. I'm going to give you discount, 50%. So you pay me half. Pay you what? Yes. Pay you what? You pay me now. How about the food you are eating? Why are you telling me to pay you? No. This one also, okay? Don't forget, I'm writing the code number. Okay, yes, ma. And this one also. Nna ahụla ya o nyere m ọrụ ma ala arụrụ ya odu na anyị abịala la factory ọ mọmị mfishi ọ dị abịa o were some orders ọ na-echeki orders ka o cheki tụọ onwe ihe ọ chọrọ icheki ka o cheki ihe yes. Come and sit here. Okay. These two collections, see this one? Yes, I'm this seeing collection. it. Yes. And this whole collection. After you finish, you help me to take some photos for recording, okay? Okay. This collection and this collection. Okay. No problem. Yeah. I think Bye-bye. this collection also. Where? This one, this collection also. With this one. Oh, You help me to take photos of each item after I'm going to arrange the quotation, okay? Unu ahụla ya na ọmụ fotografa ya maka mgbe o ji wepụtacha ụfọdụ ihe eji ese ọmụ ọdịla ese ọkwa ikirichala nke ahụ
Nwata nwoke a ị hụrụ ebe a, ihe onyonyo ya na ụmụnne ya makwanụ ka nsị ihe onyonyo ezinụlọ ya bụ ụfọdụ n'ime ihe onyonyo ọ na-abụ nkiriwe na efere mba ụwa ị na-ahụ, ọ na-enye m obi aṅụrị wee na-ahụta na ọ ka nwere ụmụ afọ Igbo ndị ka hụrụ ala nna ha n'anya, nke bụ na ihe ahụ a sịrị afa m efula na ha anaghị ekwe ka afa ha fuo. Ihe onyonyo a ị na-ahụ ebe a bụ ihe ịma aka makwanụ ka nsị ihe ichere aka mgba. It's a challenge to ọtụtụ ụmụnne anyị, karịsịa ndị bụ na nwoke bụ onye Igbo, nwaanyị bụ onye Igbo, ma nwa gị anaghị asụ Igbo, ụmụ unu anaghị asụ Igbo. Na mpaghara ụwa ọbụla ọsọ gị biri, ịbụ onye Igbo, nwunye gị bụ onye Igbo, ma ụmụ gị anaghị asụ Igbo, ihe ihere ka ọ bụ. Makwanụ ndị bụ na unu bi n'ala Igbo na-amụ ụmụaka, mana asị nwa gị kedu, ọnụ ekwe gị, obi ekwe gị sị he doesn't understand Igbo. Ịbụ onye Igbo, nwunye gị bụ onye Igbo, makwa na ịbụ onye Igbo, di gị bụ onye Igbo, mana ụmụaka gị ịsụrụ ha Igbo a na-enye gị nsogbu, iji Igbo azụ ụmụaka gị a na-enye gị nsogbu. Ngwa gwa m eziokwu ugbu a, ma ọ bụrụkwa na ị chọghị ịgwa m eziokwu, gwa onwe gị eziokwu. Ụmụaka ị hụrụ ugbu a ji asụsụ Igbo eme ihe a niile, ọ bụrụ na ụmụaka nke gị na-asụ Igbo, na-eri Igbo ka nri otu a, ọ gaghị adị gị mma. Ngwakwa kene m otu ihe, nyekene m otu reason mere na ị naghị asụrụ ụmụ gị Igbo. Gwa m otu ihe mere na ị naghị akụziri ụmụaka Chineke nna nyere gị Igbo dịka onye Igbo ịbụ. Ụfọdụ ịjụkwanụ ha sị gị ma eji Igbo eje ebe. Nwanne m, ebe jikwa Igbo aga ugbu a ọ dịkwa ọtụtụ o. Ọ bụghị sọsọ ugbu a, ma kamgbe ụwa bidoro, ebe eji Igbo eje karịrị. Ụfọdụ na-asịwa Igbo abụghị nnọọ maka sọsọ kọmunikeshọn bụ izikọrịta ozi. Kedu ebe eji Igbo eje? Nwanne m, ma bekee ahụ ị na-amụkwa makwa na ị na-akụziri ụmụ gị, onwe ihe ọzọ eji bekee eme na-abụghị sọsọ izikọrịta ozi. Ana m agwawa ndị mmadụ mgbe ọbụla, asịghịkwa m akụzilere ụmụaka gị bekee makwa na asụsụ ọbụla nwa gị chọrọ ịmụ. O nwere ụmụaka nwere ọgụgụ isi na-amụtanwu ihe ọsịsọ, na-amụnwu ma asụsụ iri. Ọ bụrụ na nwa gị ga-amụta nwa asụsụ iri, ya mụọ ya, ọ machara mma. Mana nke ahụ bụ asụsụ gị, nke ahụ bụ asụsụ obodo gị, kedu ihe mere na ị chọghị ka nwa gị mụta ya? Ọkwa nghọrị ka ị na-aghọrị ụmụaka gị ahụ. Maka ndị na-asị eji asụsụ Igbo eje ebe, kedu ihe eji asụsụ Igbo eme? Ihe ejikọ asụsụ Igbo eme bara ụba. Ọtụtụ ndị mmadụ ịmakwa ama n'ụwa taa bụkwa asụsụ Igbo mere ha ihe ha bụ. Ka anyị hapụgodo ụwa nke ugbu a anyị nọ n'ime ya, ka anyị kwuo maka ndị gafegoro agafe, ndị birila ndụ tupu ugbu a, ndị ama ama na mba ụwa dị iche iche. Mmadụ dịka Chief Osita Ọsadebe, ọkwa asụsụ Igbo ka o ji wee gụchaa egwu niile ọ gụrụ, makwa na imirikiti n'ime egwu ọ gụrụ. O nwere mba ụwa dị iche iche ọ na-agaghị. Mmadụ dịka Chief Oliver De Coque, ọkwa asụsụ Igbo ka o ji wee gụọ egwu niile ọ gụrụ. O nwere mba ụwa ọ na-abaghị. Nakwa na ọtụtụ ụmụnne anyị ndị ọzọ ndị ji asụsụ Igbo eme ihe dị iche iche. Asụsụ Igbo na-enye nri. Ọtụtụ ndị mmadụ ji asụsụ Igbo enweta millions na millions of naira kwa ọnwa ọbụla, mana gị nwa nọ ebe ahụ na-asụrụ ụmụ gị sọsọ bekee, na-asị kedu ebe eji asụsụ Igbo eje? Ọ dị mma, gaa n'iru. Ọ bụrụkwa na ọ dabara gị otu ahụ, kedụkwanụ nke mma? Ka njerewegodi ebe a, maka gịnị? Atụọrọ ọmara ọmara, atụkwara n'ofeke, ofere isi tinye n'ọfịa. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ahụ ị na-asụ n'ala, ọ bụrụ n'ụkwụ gị ka ị sụrụ ya. Ọ bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya, deere ebumnuche gị, etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere ọkụkọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok, itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo, na-apịrị maka na share button,
ya mara gị mma onye nke m, udo dịrị unu.